Ndị mana ege m ntị ekenekwa m unu biko ebe ọ bụ nọ na-enene masị m ihe ọma mere nwoke ihe ọma mere nwaanyị biko na kemgbe nya ka ọ na-akpọtụ n'efere mba ụwa na mmiri enwile eme na accept brother Jerome Omelia accept because na brother Jerome nwere ihe okwu na video ọ sị na gịnị me na obute eze nwaanyị sọbalị na ọkpụọ mmiri enwile isi na afọ ka o si akpụ ndị ọzọ isi na dịte mgbe ihe na-akpọtụ kemgbe so mmiri enwile abịagobebe meele ya open challenge si na ọ accept kwa na his challenge nsi no wahala but anyị na-eme ihe n'ụwa si mekwa ihe ka o si adị because according to brother Jerome na ya edeli ya akwụkwọ na ya don't worry, I will play the full video, but I have one message for brother Jerome. I have one message for you, brother Jerome. We are all Christian. I am a Christian. Abokwa Monday, I am a Christian, but I know we actually only hear me in the Bible because I've been saying this since last year now. One day now, we will come to the center of it all, whereby it becomes like days of old. The days of Guinea old between Elijah and Baal. But because let me put some things through, because now most of our people now got that story. Mande Goliane Gumbe Gozio Keke na Choma na Wunya Mba Njideka. Elijah won't man and Baal. All those things I go try and Gumba. But I believe now most people didn't take their time to way into that story. I want to cut it short because nature wanted the full story. Jegwa 1 John chapter 18 from verse 20 to 40. Anancho Ibuji Ankenke. Actually maybe done at verse 20. Or we say, and so Ahab sent to all the people of Israel and gathered the prophet together at Mount Carmel. Or say, and Elijah came near to all the people and said, Elijah came near to the people and said, which means again, or Ahab Gadala sent for all the people of Israel sent to all the people of Israel and gathered the prophets together at Mount Carmel. Elijah will send them mad. How long will you climb between two different opinions? If the Lord is God, follow him. But if Baal, then follow him. Or say gini, onye obuna malo nkolonko choli ime nyamebe. But gini me ndi mmadu azaroha, which means people still have a choice. In this our time, people still have a choice. Mokwa amala na most people nakana agaku ndi dibia today because they have a choice. They have a choice. Don't blame anybody na Ghana and Kedibia today. Don't blame anybody na Ghana and Kedibia today. Mana, but at as don't really enjoy point out because look one. Elijah, about verse 22, said, then Elijah said to the people, even I only, I am left of the prophet of the Lord, but Baal has over 450 men. Bro Jerome, Iburo the only prophet in Nigeria now. Iburo the only prophet left in Nigeria. Because I need pay attention to some things. You are not the only prophet left. But according to your video, you say now you are doing it but not by your own power, but by the power of God. Obuchuku zilegi. There are two different things in where the power of God in you to do signs and wonders, miracle. Those are one among the 7 gifts of the Holy Spirit. Signs and wonders. But that's another thing because Elijah made it clear that no so follow. Then verse 30 or saying, then Elijah said to the people, come near to me, and all the people came near to him, and he repaired the altar of the Lord that has been thrown down. Which means again, these prophets of Baal were the people which Elijah oku from beginning. Which were again thrown down. Elijah took 12 stones according to the number of the tribes of the sons of Jacob, to whom the word of the Lord came, saying, Israel shall be your name.
And with the stone, he built an altar in the name of the Lord. Everything he does, was in the name of the Lord. But don't worry, I will draw your attention to something. And he touched the branches of the altar as great as he could contain 2 manner of sheep. And he put the wood in order and cut the bull in pieces and laid it on the wood. And he said, fill 4 jars with water and pour it on the burnt offering and on the wood. And he said, do it for the 2nd time. Do it for the 3rd time. Elijah and Agwaha, do it for the 3rd time. And they did it for the 3rd time, and the water ran through and filled everywhere. At the time of offering this obligation, Elijah the prophet near the people will say, O God of Abraham, answer me, O God, that these people may know that you, O Lord, are God, and that you have turned their hearts back. Elijah did all these things according to the word of the Lord. According to the word of the Lord. Everything he does in that altar represents something. Both the water, all those things represent something. All those things, because before Obido Mewia, he repaired the altar of old that was thrown down. Because Obo no Meria, God will not answer him. So, Brother Jerome, I'm also telling you, I'm not against your challenge you put to Obo no Chukuziregi, go ahead. But Obo no actually mea for your own ego. For your own ego. She when I arrive go. Oboros also give the only prophet left. Oboros also give, I'm not putting fear in the life of anybody, but let it be done. The word of God can never be contradicted. Elijah according to, and the Bible says, you go to the last part or saying, after all these things, Elijah will send them mother. No one of them was left. Elijah Bolohaga somewhere. Ushishi Hanchanina. Usisia Hanchanina. This was somebody that was on the run before. This people make Elijah here. Elijah was on the run before. Go and read it. If on Elijah Baloso. Let her go. Elijah Baloso. And don't want you also. Jezebel. So, my people, I should some the full video. Ebe million willow accept to challenge Brother Jerome. Unu nozia ihoku. Unu mechazia nka. Una akabakwanaro. Na follow. Na drop comment na comment section. According. So I'm still challenging the whole native doctors, both men and women. Not by my power. Just write a letter. Na chukuge enwerike. Chukuge. Yes, the one Sobare. The queen of the ghost. Imunyoku ni abi waste time. No be banye. Wala kebe. Busisi far. Ndaga boko eba habayo. Ndaga ebunate be megini. Ebunata were ne akusi ndemadi hete ziri akusi. Bukwo isi ya. Mwa gabu isi. I will bab her. Obu na funa na bubi isi ala. Mbo eze nwan onya na ejere eze nwan so bari isi. Mbo isi. The challenge is not by my power. But I remember what the Bible says in 1 John chapter 4 verse 4. That greater is he that is in me than he that is in the world. No problem. Not by my power. Then I etu kasi wenye muntusiaka. No no choka Brother Jerome. Un address her to the priest. So opuna na hamaro father haga address her to. I will not mention the name of the priest. Ona fugo ko si wade. Onye na afu nube sisi zukia ka nyafu. Olombo ezukali ya. Osi na agbara ya na odi otu a. Ona afugi ya na onye kpatale nkwa arụ. Nyasi ngwele pụtali olele. Deba anyị si na ọsaka ụsali ogumaga ọjili anụ ọgbankwa na-akparakwa na anụrụ Igbo ma ọchụ nta dị egbu udene
Ogumaga na sina nye ya ejiri na ọkụ na-agba n'ime ọbịa deje n'ije ngala eji mali ndị bere. Iji ji asị na nya ya ejiri maka na ọnwụ ike na-egbu ụmụnne ya debe na n'ọnya. Ọ na-abụkwa na atụọla ọmalụ atụọla obekoro enye isi n'ọbịa. Agwara m ọbịa na-asọ nkata si anya epu n'elu na mbọsọ ya anwa wee pu elu nkata aba nya bụ ọbịa. Ụmụnne nga bụ mkpọ na-atọ Jerome Ogbonna na Akpọmaba n'ime business center ya. Achọrọ m esi okwu, achọrọ m ka mụ na ya kọọ ọnụ. O tego aka o mere vidiyo a, ndị sendịrị m vidiyo elugo ka ebeela asị elugo mmadụ 10. M ga-eche nya bụ vidiyo mgba nkịtị, mana asị m tata ka m gasịrị vidiyo a taa ka onye ikpeazụ sendịrị m ya taa mgbe gasi anya. O nwere ibe o kwuru metụtalụ m nsị ka m gwa ya ka mụ na ya mee ya. Jerome Ogbonna chọrọ ka otu rolu challenge. Achọrọ m ịgwa Jerome Ogbonna na mụ na-eme accept the challenge otu rolu. Na nye bụ oke ezugo ive o wogo ive ma onye wu ive ka onye wu ive ya ama. Ndị be anyị sịkwa na ọka ama n'ọma wee papa dibịa ka dibịa yala ịmụ ụma wee bụ ọka ọnụ. Mana na ka dịtị na ị ga-esi wee dị. Jerome Ogbonna sị m mụ deele ya akwụkwọ na ọ ya bịa bulu eze nwaanyị sọbalị maọbụ suo onye ọkụ maọbụ menye according to otu o si wee gwa congregation ya, ma na-akụli ya aka na-amụli ya amụ. Gbanụ Jerome Ogbonna na nye bụ nwa ọkụkọ ọ jere na-abịa wee gota nọ mụ nuli ya mụ wee isi nne ya. Onye awụgbu ka agba ndị be anyị. Ọ sị m si deeli ya leta. O nwere strategies ndị ụka ji wee na-aga, mana ụfọdụ ndị Igbo atọọla ụbụlụba, ndị eji ụbụlụba wee gwa akpụ ba mara. Mgbe ọ bụ na pastọ maọbụ brọda maọbụ fada bịara be gị, ihe izizi ọ ga-agba gị bifo obula alụsị gị bụ nke gba alụsị ahụ na ga-achọ ọzọ ya. Kedu reason? Mmụọ bụ na ọ bụ nọọ na bụ unu ka ọ dị wee bata wee gwa nya bụ mmụọ na ga-achọ ọzọ ya. Ịma na onye ọbụla bụ uri mgbe ahụ bụ onye chọọ ya. Ọ bụ na o mebie nna bụ mmụọ, o mebie okwu mmụọ, maka a na-emebi mmụọ emebi, na mmụọ bụ spirit a na-ada afụ anya. O mebie okwu mmụọ ahụ ebe ọ bụ mmụọ ahụ eji wee malụ mmụọ ahụ. Ọ bụ na mmụọ akpaba ike n'ọngụ nwa gwulu na ga-achọ ọzọ ya ewee buli eje mebie bụ ibe ọ ga-enye nsogbu. Ọmanye pastọ nsogbu, ọmanye brọda maọbụ fada maọbụ prọfet nsogbu, na onye ahụ kwulu na nye achọ ọzọ bụ ndị ahụ ọ dị na bebe ka ọ ga-atọ ọnụ never affect. Strategy ya bụ ka Jerome Ogbonna ji wee bịa mụ deeli ya leta. Edidrọl m idele gị leta ibe ị ga-abịa bịa ka ị bịa suo sọbalị ọkụ, maka na sọbalị na-analị gị members maọbụ na sọbalị mere gị edeze afụ ụzọ edeze afụ vichọn ime nwuro mmiri akụ. Ọnya bụ ife ike agwa m. Jerome Ogbonna o nwere challenge m chọrọ, o nwere otu si chọọ ka anyị nabata da challenge without edere leta ka anyị malụ ma ọ bụ mmụọ kpọrọ anyị ama ma mmụọ kpọọ m ka mmụọ kpọọ gị. Otu anyị si na Chukwu kpọrọ gị oku ka m maziela onye kpọrọ m, maọbụ ka anyị malụ
ka ị nwaga n'ike nke Chukwu ga-abụ ka mụ nwa ike nke sọbalị ahụ. Achọrọ m ka ị tụrụ ụda challenge openly. Jere m obodo achọrọ m ka ị chuzuo field ebe mụ na gị ga-anọ. Achọrọ m ka ụmụnne anyị ma your followers ma my followers kaba game ya na data wa challenge. Achọrọ m ka ọ bụrụ challenge ọnụ bole. Ụdị challenge a ga-eji wee dị bụ na jere m ogbonna unu si na Jizọs na-agba ọya na Jizọs na-ata agbụ na nwere ụdị ọya ọbụla bebulu bịa be Jizọs ka ọ da-agwọ ya. Eme m accept m gị tụrụ olu challenge emego m accept. Jee mountain jee kpebe ekpele kpebe chaplet gụrụ akwụkwọ nsọ kwu otu reputation ịmalite ihe esi wee kwado onwe gị kwadobe ka m kwado ibe chọrọ bụ ihe edutere m mmadụ 10 ihe edutere m bụ onye na-aya epilepsy, onye na-aya stroke, onye na-aya elephantism, onye na-aya enye ule na onye na-aya mbegwu afọ. Dutale m ya mụnwa ga-edu ndị nke m wee bịa. In fact, ọ bụrụ ka iduta na onye mmanụ na ọ na-aya ma ọ na nwanne ya na-aya nye m onwe indicate. Jere m choose a date, choose a field na m analụgo gị aka mgba ka anyị pụta. Anyị ga-etreat ndị abụ after 3 weeks. Onye bụ ga-anọ na my custody, ndị nke gị anọdụ na your own custody. Open field, anyị ga-anọ n'open field. O nwere ebe ebubeje na anyị ga-anọ di ya 3 weeks. Mụ wee treat be ndị nke m with ike sọbalị na ike ndị nna nna anyị ba na mgbọrọgwụ na mkpagwọ ndị nna nna anyị ba ji wee gwọọ ya. Ka ngị nwa treat ndị nke gị na ụdị ọbụla iji wee chọọ ka anyị nọ 3 weeks ka anyị malụ ma nwere onye anyị ga-azọta n'ime ndị a, onye ọya bụ ji, onye ọ ga-ara. Ibe nji wee mee ihe otu a bụ at least ọ na-abụ ekwu ụdị okwu a ụmụnne anyị asị na onwe ndị nọ n'ụlọ ọgwụ, ụmụnne asị na onwe ndị na-ata aba, onwe ndị na-aya ọya na ije gwọọ ọba. Achọrọ m ka anyị gwọọ ọba, mụ nwa gwọọ ka gị gwọọ n'open field ka anyị ga-anọ 3 weeks. Ka anyị ga-anọ 3 weeks. Ibido from day 1 imebe, mụ ebido from day 1 mebe. Choose a field, choose a date, 3 weeks. Nnọdụ na na-ekpe ekpele mụ na ndị otu m na-eme nke anyị na na-eme nke unu ka anyị gwọ nya bụ ọya. Ụdị a ka m ji wee chọọ ka ụmụnne anyị benefit ya. So biko onye ọbụla furu vidiyo send elia jere m ogbonna si ya na ọ bụrụ na anyị agwọ ọbụna ọgwọ nke ọbụna ọ gwọtara ya, mụ na my human, mụ na my people eje n'ụlọ ụka eje mụọ anya ọkụ without letter. Ọbụna anyị mmụọ agwọ ọbụna m agwọta ọbụna nyanwa gwọtara nyanwa bịa na asọbalị without letter mụọ asọbalị ọkụ. Jere m ogbonna accept this challenge ka anyị dị na leta ka anyị data na ahụ ide akwụkwọ na m amara ede ebe ị mara ede amara m ede. Biko accept this challenge ka ị gba m date, ka ị gba m venue, ka ị gba m time ka anyị pụta in open field ka anyị zụ ụmụnne anyị ndụ site n'ike nke amala na Chukwu abụ kpọrọ gị n'ike nke Jizọs gị. Ka mụ nwa were ike nke ndị nna nna anyị ba na aja n'obodo m na mmụọ walụ m dibịa na agụ walụ m ka anyị na-enye ka anyị nwa. Jere m anagolu m gị aka mgba ka anyị nwa ka anyị mara ka ọ ga-esi wee dị ka m gwa unu. Onye nụrụ ozi anya zigara ejere m ogbonna gbawa kwadobe anya kwado otu ọ ga-esi wee kwado ka mụ akwado otu m ga-esi wee kwado. Ọ bụrụ maka ịgba ọkwa ihe agba ọkụ ụlọ ụka ga-agha agbụ ya ọkụ. Just send a video gwa m na ime gị accept, gwa m the date, gwa m venue ka anyị tinye na social media. Ọnwazi ebe ọzọ anyị na-eme anyị need ọzọ enye evidence. Mụnwa ya eji ọnụ gị kwuo mụnwa mmere enye accept mmasị gị. Ọ bụ na ị kpọtara ndị a nke bịa bụ asọbalị ọkụ onye isi ama mmega arrest otu a ka ihe esikwukwu nke gị mụnwa ya bịakwa gba nke gị ọkụ. So biko ka a datazi n'afọ okwu ka ọ dị otu a. Strategy a unu ji eyuzu wee na-eli ndị be anyị ime esi anya gba gị ka ị bịa gba alụsị ọkụkọ ị bịa bụla alụsị agbu ya na ike adịrị ya. Nọmba 1 bụ na ada emebi alụsị emebi na alụsị bụ mmụọ.
mana ga inene n'ime mmụọ ahụ isi n'ike adịrọ na ọ bụ powerless power. Eri ogologo oge unu bidoro bube amami wọta bube ekwensu zobube mmụọ ọjọọ onwenube nke Igbo. Mmụọ ọjọọ bụ eri eji wee amụmụ ga-ebido wee nụsarị ọgụ onwenube nke idifitili nọ iwetara m ọnụ. Ịchọrọ ebe popular, ịchọrọ ka iwe followers, ịchọrọ ga amalị gị, ịchọrọ ka iwuwe ewuwe maka na ị na-atajila Ebuka Obi anya. Ịchọrọ ede ka Ebuka Obi ka iwuwe ewuwe iwe jiri m wee bido mma gwa gị na m bụ mkpume ọ ga-abụ ịzụ ọkpa ga-agbawa ọbala. Jerome Ogbonna a sị gị ga anyị nwa ka anyị megolu nke a fisikal ka ndị mmadụ fụ ya anya bifo anyị ababa nke mmụọ ka anyị megolu nke ụmụnne anyị ga-ebenefit na ya. Ọnya bụ ibe nchọrọ ka m kwuo. Ekene gị.